Igbo ekene m unu abịrịkwa na mbata unu maka osi adị biko o nwere ozi dị mkpa ibu wee bịa na mbọsị nke taata n'oge mgbawa a sị na tankị mmiri dị anaghị eme noise nọ nke mmiri na-adịghị ya bụ iti ya ka ọ na-ada kpọmkpọmkpọmkpọm n'ihi nwere ọgwụ Eze Obi asị gịnị na-abara gị too much Eze Obi na-abara gị too much na onye nwere ọgwụ adịghị ekwu okwu onye nwere ọgwụ adịghị ekwu okwu apụtago na na-echi gị wone na-abara gị too much pride okokomoko aka niile ọ na-abara gị too much asị gị wetunata aka gị na ka onye ma ihe onye ọzọ makwa karịrị ya dibịa gwara ọzọ mana ọzọ gburu dibịa biko na vidiyo ebe a na-adọ Eze Obi aka na ntị maka na owu ego ka onye nwere ya mma mgbede ọma na onye ajụ na-ekwu na onye na-anụ onu ya wee gbaa na-agba anyanwụ ka ọ dị n'Igbo ka ọ dị n'oyibo ka ọ dị na pastọ ka ọ dị na ndị dibịa wayo dị na ndị pastọ karịrị ndị ezigbo pastọ wayo dị na ndị dibịa karịrị ndị ezigbo dibịa mekaniki followers ụfọdụ na-ekwu na m na-asịtọ my brother eziokwu bụ ndụ ntụ ọnụ bụ arụsị iyi ejighị m aba mmadụ egwu ana m emebila aba mmadụ na eziokwu ka m kwuru so ebe ọ bụ n'oyibo character association iji aba mmadụ wee kwuo ibe ọ na-kwuru ama m ụlọ malụ oyibo mana abịara m ebe ịkpa amụma ọyọwa mmadụ biko na eziokwu ka m kwuru ọsịsị ya na ibe m kwuru abụla eziokwu ya bịa ka m pụrụ vuo ya mana o nwere ebe m bịara o nwere nwanne anyị nwoke ntiri pikchi ya na skrima a na-akpọ Eze Obi Alusi ego na Asaba my brother onye nwere ọgwụ a na-ekwu ọkwa n'okwu arụsị ego nke ka m na-agwa onye nwere ọgwụ a na-ekwula okwu brọda Shigbo sịrị n'ọta nke mmiri dị a na-emerụ mkpọtụ na nke mmiri dị na-adịrọ ibe na-eme mkpọtụ alụsị ego emezina mkpọtụ na ọ bụrụ sọ gị bụ dibịa dene emezina mkpọtụ akwụ ọkụkọ anyagidego nyacha baa n'ụlọ ọ bụrụ ka anyị ayazikwu ego one ka ị nwere ọ dị ka ọ na onwere enwegolie mbụ ọgwụ n'one ka ị nwere ọ dị ka ọ na onwere enwegolie mbụ ọgwụ n'one dịbe gị iji aka gị wee gwu ya ka ọ ilu ebe dibịa ibe gị dee mmiri na-asaba agụ na-asa weta ọgwụ ị chọọ ka anyị gbafuele gị ama na ya nwere n'ego mana o nwere na onye mbụ kedu abịa n'onye ị maara abịa lapụ na ya ma isi nwe amụrụ ndị nyesa 7 days ka nọ ndụ ọ na-ejezi ọnwa n'one mone lapụ na ọka ya ma isi nwe na anyị maara anya na-elele mara nke alala ala lapụ kene na ọka anya ma isi nwe ka m na-agwa Eze Obi ka m na-agwa ya ndị dibịa niile ka m na-agwa ya Eze Obi ka m na-agwa ya ndị pastọ niile lapụ na ọka anya ma isi nwe iwụrụ ọgwụgwọ onye na be gị anyị na-enwe nsogbu na Naịjirịa kịta Nnamdị Kanụ nọ na mkpọrọ inwe pọwa were pọwa ahụ iji enye 7 days ka ime ka Nnamdị pụta were pọwa ahụ iji enye dibịa ibe gị 7 days mee ka Peter Obi baa n'oche ọ bụla apụta na-ekwuchi m ntị n'anya isi ọgwụ anyị filu n'inwe o nwere ndị nwere times 10 ọ mmadụ gwọrụ gị ya ka iji anya isi ịpụta mgbe na-akwụe n'igo private jet na-ekpeta nwewu ndị dibịa ivele ọ dịkwa mma na ọ bụla eziokwu n'igo private jet ma guys na n'isi private jet ọ na-ejezi mgbe arụ ọkwụla anata ibu na na-ekwu eli azụkwala ụnụ ike iwe uwe m bụ mbọsị agbanye m ụnụ ike na soshal midia na ama m n'ụlọ na-echabe na vidio asịkwa m biko na elekshọn ejikwa na unu ebidokwana gidigidi unu were gwodo unu biko asị m nke onye na-eme ya kpachapụkwala onwe ya anya ị na-emekwa mma jisikwa na ike ọgwụkwa na ị na-eme nke ọjọọ wepụ aka na ihe ọjọọ asị m udo ya dịrị onye ọ bụla ebe ọ bụ ị nọ na-enene m asị m udo dịrị gị ka ọ dị na mbọsị ọzọ